Akubarola, every single one.
nke bụ oke na nwunye odogwu ana ama mkpọrọ n'ụkọ onyinye agbara dị n'iche n'iche onye ma ngwugwu onye ukwu buru bịaba ọ na-eme agba agbata obi n'oke onye ka na obi azara ka ọ nụwa na Uchendu ọ bụrụgodị nwata ka ịbụ arụsị aha na aka na abụ ka eji ebu ya dede nna Uchendu is your birthday happy birthday akuzuru na odogwu it's your birthday happy birthday akuzuru ha odogwu enjoy it's your birthday happy birthday many returns congratulations wishing you well natalizing ana mereru gị ndị ilo Uchendu osisi pụrụ gị atụ wedi ọrịda n'elu ido elu echi eyu Uchendu ana agha ya aja ihe ọgbara udo niile odogwu iro na si na-egwu ana ụfọdụ oge were mkpochi onye ma na Uchendu ga-abụ ọgaranya ịmana ihe na-esiri afa wee mere odogwu jere ịza afa wee gbata azụ zuru ọha akụ zuru ọha ọnụ ukwu nsege odogwu egoro isi ochie ihe ọgbara udo niile akụniile na si na-egwu ụfọdụ oge were mkpochi odogwu akụbara ọha na ị ga-adị odogwu dị eji mma akụbara ọra ọ dada ka onye ndụ ọzọ mba bụ onye nke anyị ọ bụrụ iwe ese onye iji nọkwachi ide scholarship odogwu na siri debe debe ka wala ko sinju kwa na ga ma